Komishona okwu ụmụ nwaanyị dị n'aka na Anambra steeti bụ Oriakụ Ifeobi na-abụ na nke na-ahụ maka ndị ntorobịa na Anambra steeti Maazị Patrick Agwala agwụgwọ ndị Anambra ka ha pụta n'igwe tụnyere ndị nọ n'ọkọlọtọ otu APGA azọ ọkwa ọchịchị na mmemme ọpụta ịzọ ọkwa ndị ga-anọ n'ụlọ omeiwu a ga-eme ụbọchị Satọde ka o nwanyere gọvanọ Chukwuma Soludo aka imejupụta nkwa o kwere ụmụafọ steeti ya. Chidimike anyị ọnwụ wetara anyị akụkọ a. Ya bụ kọmishọna kwuru nke a mgbe ọ na-agwa ndị otu ụmụ nwaanyị nke Na-Atu nakwa ndị Girls Guide nke Nigeria nakwa ndị ntorobịa na ndị ọzọ dịka ha gbakọrọ na Prọfesọ Dora Akunyele Women Development Center dị n'Ọka. Dịka Oriakụ Obi na-abọsi wee kọwaa, ndị Anambra ga-agba mbọ hụ na ọ bụ ndị APGA bụ ndị ga-enwe mmeri na nhọpụta nke na-abịanụ. O kwuru na a ga-enwe ihe nrite erere dị iche iche ma ọ bụrụ na ndị na-eme iwu na House of Assembly nke steeti a bụrụ ndị APGA, wee kpọkwuo ndị nne na nna nakwa ndị ntorobịa ka ha mee ihe ha kwesịrị ime n'ụbọchị ahụ. O nwere obodo Azụrụ good road for the first time. Mana ụlọ fụsụ ụzọ a kọmishọn a na-alụkwu ya alụ, anyị na-afụ n'anya ọ na ọ bụrụ eziokwu. Eziokwu anyị gwara onwe anyị bụ eziokwu karịchasị n'eziokwu. Elekshọn anyị na-eji ime kịta, omemma na-emere onwe ya. Nke ka anyị ga-esi nye ohere a by making sure na anyị tụnyere ndị APGA na House of Assembly. N'akụkụ nke ya, onye kọmishọna ahụ maka ụmụ ntorobịa Maazị Patrick Agwala yọrọ ndị ndu ndị otu a dị iche iche ka ha gbaa mbọ nye nkwado onye gara APGA iji wee hụ na ya bụ pati nwere mmeri na nhọpụta ụlọ omeiwu steeti a na-abịa n'ihu. Ndị ọzọ kwuru okwu na ya bụ ọgbakọ gụnyere ndị otu Women's Wing, ndị Youth Wing na nke Anambra State Association of Town Union, gụnyekwere ndị National Youth Council nke Nigeria, ndị Girls Guide nakwa ndị otu ndị ọzọ.